On in this video, and the name a lover and follower of Okwuluola Ndị Igbo, I want you to share this video because this message I'm directing it to Okwuluola Ndị Igbo. Okwuluola Ndị Igbo a material Ndị Igbo ji eme ọnụ. Go. Okwuluola is one of the people I'm an Igbo na practice if I na humanity, the real humanity. Ọgwọ humanity nke a na-ekwu n'ọnụ. Go. Ha ndị na-preach na-promote peace na Igbo. Their track record has shown this over the years. Ọbụrụkwa ndị a na-akọsụgharị trouble na-edebe ahụ na ha awụ nka na ha awụ nka. Ọbụrụkwa ndị aịma na ha so na ndị na-spark hate among ndị Igbo. Okwuluola Ndị Igbo is one of a kind. He is a treasure to Ndị Igbo. So based on this, Okwuluola Ndị Igbo ka anyị na-egalụ nwanne anyị nwaanyị ọkarịsịa nwaanyị Ogechi Okeke Njaka agwagogu n'okwuru okwu out of anger. Ịghọtago n'okwuchala okwu ahụ wee bịa shọpụta na as usual as onye udo ewu that na try kwa ka ifu na enwere udo. Ịghọtago. So ana m agwa gị mmanwa wezugo TV, ezugo Global TV, ezigbo nwanne nwoke ọgọ nwoke, ana m asị gị ka ibutuo si wole ife niile belu n'abalị na anwụ belu n'abalị. Si hapụ maka ndị mischief makers, ndị sịrị na ha achọrọ udo, ndị sịrị na ha achọrọ ọganiru ndị Igbo, mana material nọ na Facebook ha ya ada like iji eme okwu uwo nke ya bring about this unity among Igbos. Oge ọhụrụ na ha chọrọ ka a na-anụ ka a na-agba. Their only anger is when their preferred team is not winning. Then you will see them pretending to be neutral. But the moment ọdụ ha ka ya sị na ha fugo material, ha nwere ike iji wee mee the opposite team ka ọdụ ka ha na-agagherizi agagheri. You will see them, they will jump out from every angle. Are you people not ashamed? On ifele mehonu once again. Agwa munu no nwe ka esi ewolu mmadu. Ogechi nwere ike, she may not be your preferred kind of human being, but onwe something Ogechi nwelu some of you enweho. What is that? The moment o melu something, ofuna ife ahụ o melu no matter her, or they waste the time and they apologize. She apologized to the person immediately. She did it severally. We saw it. She has done it again by not wasting time to send an apology video to Okwuluola Ndị Igbo. Now, ngumwa ya wifwebe ayesi we udo ena agbagale uneshi awakwana afromo nke sere na n'ọdụ neutral afro nya ebe odelu Okwuluola don collect gono agbago mo no ebe osokwa oguzo ezugo knows you. By your fruit we shall know you. We know people who are completely neutral in all these things and many wawo ime nke du njọ they caution you, ime nke du mma hate you. And the white cautioning people, they don't care to know the divide they belong to. But I am do to unu yawo provided no side there came on if all una hamelu the right to you. But the moment the other camp will even melu a puta is either a puta in form of an advisor, or a puta in form of a critic, or a puta in form of whoever actually pretend. I call people like you pretenders, and all they made the worst. You want to make video with Okwuluola Ndị Igbo, or you make video with this one? The way you people shared that outburst of Oge, I want you to share that apology video or send it to Okwuluola, so that every share nke Okwuluola we nweta message you will say, hey, no ga ukwonu ajo mmadu, no ga hezbo mmadu. Share kwa apology video Ogechi and this one neme. Okwuluola fukwa wesi
Hey, okay. Ebo no say him not sorry. Okay. It's okay. Let everything slide. Man, iye me. Come here, we do that first video. Because you know what you want to achieve. Abopona no mono. Onye chiza apa. Nyaza apa. Onye chiza kolo. Nyaza kolo. Karịa mmadụ ịza akpa kolo. Ịghọtara? Kitikiti niile unu na-agba. O nwere ebe ịmalụkwa etu ahụ. Oge eji si anọkata rịpụta. Say okay, no, sorry. She did it to onye. I am a mother. There was even an incident where she even cried or shed the tears. I think it is, if it is not once, it is twice. That is to show you that now the person, no matter who the mother in a wool or no one will be mother, no one can with that woman's sympathy in me. But on going to so hardened, if in a chose on will be a book, keep what you gauge. If in a chose on will be a mepe, keep what you ogechi kini ye ka ga illusion ye nwejo sego owulu na acho ogechi acho tata afọ he wetin you go gain oye mewu ne ya gbacha na niile du n'ogbo unu oye mewu no ngu uzi okaka. When you quiet know that the same thing you are chasing her to bury her, it is the same thing you are doing. You have done it repeatedly, you have done it countlessly. Okwuluola Ndị Igbo, my brother. I know you have a good heart. I know you will not take it to heart. I know you have thrown it away. Just formality. It's just formalities because I know you. Okwuluola Ndị Igbo so na ndị chọrọ ka Igbo nọkọsi ọnụ. And ọ na-eme na-egosi ya n'omume. Ọhụnda na-ekwu n'ọnụ ada eme. When we see people like Okwuluola, we respect him because Okwuluola is Ndị Igbo. Ndị Igbo is Okwuluola. Some of you are pretending to be symbol of Igbo unity, but you are evidence of division among the Ndị Igbo. Duo onwe gị riado duo onwe gị. Okwuluola Ndị Igbo nwanne m daalụ hinne. Ama na nke a na-ekwu ugo wee wuzie na m na-ekwu okwu. Nwanne wu nwaanyị agwago gị okwu and ama nne ya aghọta ife okwuru. Hapụzie maka ndị chọrọ iji that video wee cash cruise. Ọdago ifele ya ade unu steady. Ifele ya ade unu steady. Agwara m go that you may see Ogechi as a bad person, but there are a lot of things you need to learn from that woman. There are a lot of things you need to learn from that woman. You need to learn how to be constant. You need to know how to be you need to learn how to be courageous from that woman. You need to learn how to. Okay. You need to learn how to have woman feeling. Ogechi can most of you when obi mwado. Or can most of you when woman sympathy. For the moon will be animal hidden in beautiful faces, handsome faces. But what you normally you need to go and build the kind of fan base Ogechi welu. If you take it, you will build the kind of fan base that lady welu. You gotta go. All these things we even accuse you. And they motor balo have this hatred. Your hatred cannot take anybody back. Afubo monya se na asi akpori emeri oga honiru. Afubo nya. You gotta go. So why you waste as instead of you hating mother? Why can't you advise that person to live better? Why don't you live better so that that person will learn how to do it better? Looking at your life. Manonya anekwa anya owulu na ife ahu ị na-eme ka ọ na-eme iwe na agwa kwụsị nke ọ na-eme ọ na-efe ọ na-agha abage
ahụ ga-aba gị. Okwuluola nwanne m butuo hapụ ndị okomoko. Ama na ha eshi as apology video ga because they don't want you to see it, but ama na ifuge and ama na nke ahụ na ịgafuge in your own nation the way we know you. I think I will leave it here. Ka anyị na-eje n'ubi ka ọ ga na-aka. I still remain Ezugo. Daalụ.